Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. Gerenụ akụkọ ozi nke taa bụ Satọdee, abalị 13 nke ọnwa itoolu n'afọ 2025, ahịa Nkwọ, dịka o si gbaa n'ihu akwụkwọ ndị dị iche iche. Amụbeghị m, aka dị m ndụ. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ Punch. Onye na-eme ihe egwuregwu Nollywood bụ Chiwetara Agụ agbaghala atịrị ahụ na-efegharị n'ebe niile na ọ nwụọla. N'ime onyonyo vidiyo ekesara na Instagram na Fraịde, ọ rịọrọ ndị na-akwado ya na ezinụlọ ya ka ha leghara akụkọ ụwa ahụ anya. O kwukwara sị na ọ bụ ya ga-eli ndị iro ya, na ọ ga-adị ndụ kuru ụmụ ya n'aka. N'akụkọ Punch ahụ, anyị nụkwara akụkọ kwuru sị Burkina Faso ewepụla ego visa fee maka ndị Naịjirịa na mba ndị ọzọ. Akụkọ a kwuru sị mba Burkina Faso akagbuola ịkwụ ụgwọ visa fee maka ndị Naịjirịa na ndị Afrịka niile. Akụkọ kwuru na ha mere nke a iji mee ka mmegharị ndị mmadụ na ngwaahịa n'ime obodo ahụ dị mfe. Nzukọ Peter Obi na Jonathan abụghị maka ndọrọndọrọ politiks. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ Punch. Onye nhazi mba niile nke Obedient Movement bụ Yunus Sanko agọlahụ na asịrị ahụ na-efegharị ebe niile na Peter Obi bụ onye ji ọkọlọtọ ndọrọndọrọ ọchịchị Labour Party n'afọ 2023 na onye bụbu onye isi ala bụ Goodluck Jonathan zukọrọ na Abuja iji chọọ nkwado maka ntụliaka elu n'afọ 2027. Sanko kwuru na nzukọ ahụ abụghị maka ndọrọndọrọ ọchịchị, kama ọ bụ okwu gbasara ọdịmma nke obodo ka ha kwuru. Emere m ihe na-amaghị ama, ọ bụghị site n'obi ọjọọ, ka anyị hụrụ n'akwụkwọ The Nation. Chibuike Azubike bụ onye ndị uwe ojii jideburu na ọ na-eme onwe ya eze ndị Igbo na Lagos agwala ndị uwe ojii na ihe o mere bụ na-amaghị ama, ọ bụghị obi ọjọọ. Akụkọ kwuru na nkwupụta o kwupụtara onwe ya dịka eze ndị Igbo na Lagos kpasuru ọtụtụ mmadụ iwe. Ha na-ekwu na o meburu iwu gbasara ọchịchị ndị eze na steeti Lagos. Ndị otu nzuzo alaala mmadụ 4 n'iyi n'emume olili ozu na steeti Anambra. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ Channels. Ndị uwe ojii amalitela nyocha dịka ndị a na-enyo enyo na ha bụ ndị otu nzuzo gburu mmadụ 4 n'emume olili ozu na steeti Anambra. Ndị uwe ojii kwuru na ha napụtara mmadụ 4 ndị a egbe 16. Ndị egbu mmadụ ahụ, dịka akụkọ siri kwuo, bidoro mwakpo ahụ n'ụbọchị Tuzdee gbaa ụfọdụ n'ime ndị ọbịa ahụ egbe. Mmadụ 4 nwụrụ ebe mmadụ 15 ndị ọzọ nwere ọtụtụ ihe mmerụ ahụ dị iche iche. N'akwụkwọ Sahara Reporters, anyị nụrụ akụkọ kwuru sị ụlọ ọrụ ụgbọelu Air Peace agọọla agọ maka asịrị ndị Nigerian Safety Investigation Bureau bụ NSIB na mkpirisi bekee na ndị ọkwọ ụgbọelu ha ṅụrụ mmanya na anwụrụ ike mgbe ihe mberede runaway mere na Parakot. Ụlọ ọrụ ụgbọelu ahụ kwuru na NSIB ekwupụtabeghị ihe ọbụla gbasara ihe ha chọpụtara. Meenụ ka ndụ dịrị ụmụ nwanyị mfe site n'inye ha ike na iduzi ha. Nke a ka nwunye onye isi ala kwuru. Ọ bụ n'akwụkwọ This Day ka anyị nụrụ nke a. Nwunye onye isi ala bụ Sinetọ Oluremi Tinubu akpọkuola ụmụ nwanyị nọ n'ọkwa ndu ka ha rụsie ọrụ ike ma hụ na ha na-eme ka ndụ dịrị ụmụ nwanyị ndị ọzọ mfe site n'inye ha ike, akụnụba na ịkụziri ha ihe. O kwuru nke a echi gara aga mgbe ọ na-anabata n'ọgbakọ nke a kpọrọ n'okwu bekee Forum of Female Chief Executive Officers of Government Agencies
and Organization na State House dị n'Abuja. Ndị DSS enye na-asọwo otu izu ụka ka o were degharịa ihe o dere maka Tinubu. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ Channels. Ngalaba na-ahụ maka nchekwa obodo bụ DSS na mkpirisi bekee enye na Omoyele Sowore bụ onye na-akwado ikike mmadụ otu izu ụka ka o kwugharịa ihe o kwuru maka onye isi ala bụ Bola Tinubu. DSS kwuru na ihe o kwuru bụ ụgha, ajọ obi nke nwere ike ibute esemokwu. Igbo ndị ọma na-ege m ntị, otu a ka ọha m n'ọnụ n'akụkọ ozi nke taa bụ Satọde abalị 13 nke ọnwa itoolu n'afọ 2025 ahịa Nkwọ, ka ụbọchị mara anyị niile mma. Ndewonu.